hidden deep inside Igboland, is a food many people have forgotten. But this food may be one of the richest foods ever known. Today, a man called Mazi Igbo is teaching a new generation. From harvest, to fermentation, to preparation, to the final delicious meal. Come, let us learn the secret of Ukwa. Igbo kwenu. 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 Akpọnụ ndị Igbo. Ụnụ akwụkwọ ụmụ afọ ndị Igbo. Ndị Igbo ji eme ọnụ. Ndị na-aga mba rifọ nri. Ụnụ ọma ihe dị ihe a. Onye ga-agwa m ihe dị na nke a kwanụ. Mana nke a na nke a wụhụ ofu, gere ihe dị iche na ya. Onye ga-agwa m ihe dị iche nke a. Nke a mebiri emebi. Okay, ihe dị iche na ya. Ndị kwesịrị ụkwa ruo oge ya ome gịnị? O ruola oge ya ada. O si n'elu daa. Akụma na na-ahụ ọka ọ na-elu. Ọ na-eji aka ya ada. Ihe ahụ ụkwa na ihe na. Ị gaghị ihe elu na asị ka ị ga-aghọrọ ọkwa. Na-ahụ ya ụmụ ụdara. Ụdara enwere ike lee ụdara ebe a. Ihe ahụ ụkwa ụdara. Ụkwa ụdara enwere ike rie ya elu ga-aghọrọ ya. N'ube ihe ahụ ụkwa ube. Enwere ike rie ube elu ga-aghọrọ ya. But nke ahụ ọkwa a na-arị ya elu ga-aghọrọ ya. Ọ na-eji ọrụ ha n'oge ya eme gịnị. Na ọ daa. Ọ ga-anọkwa n'ala ree nke a na-ere ọ na-ere ha enweghị a ga-eji eme. Ọ ga-ebu ụzọ ree o rezie mkpụrụ ya apụtasịa. The main ọkwa will come out of it. Ọkwa ya wụ mkpụrụ ọkwa. Mkpụrụ ọkwa. That is what they call breadfruit. Ihe oyibo na-akpọ ya gịnị? Ihe oyibo na-akpọ ya gịnị? Breadfruit. N'ebe a ka esi enweta ya. Otu na o rere ewepụtachicha ya ime ya ụta gị pịpụtachicha ya ịpịpụtacha ya etinye na ekete nkata tinye na nkata ịsacha ya mmiri ya dị mmazi emezie ya shie ya echichazie ya emezie ya wụrụ nri eshie ya wụrụ nri ya na-eri ya. And ụkwa will be sweetest food. The sweetest. Oh, my favorite. Ndị ọgaranya. Onye ọbụla na-eri ya. Onye ọbụla na-eri ya. Ị gaa na mmemme ndị ọgaranya ka a na-enye ụkwa n'ebe a. Yes. And ụkwa ahụ, gwa m ihe ọ na-enye n'ahụ. Onye ga-agwa m ihe ụkwa na-enye n'ahụ. Ayọn. O mere ke. Onye ga-agwa m ihe ụkwa na-enye n'ahụ. Protein. Kọrọ nwaka. Kọrọ na aka. Ọ na-enye protein. Ndị oyibo amaghị maka ụkwa. Ndị ọcha amaghị maka ụkwa. Ọsọ ndị Igbo ka Chineke nyere ọkwa ha na-eri ka ahụ na-adị ha mma. Nke a na 1 week more na ya erekwa dịka aka. Na nke erele. Nke a bụ ụzọ ree. Nke a esote ya. Nke a na-erekwa. Anyị ga-ebu ya laa. Tinye n'ekete, saa ya mmiri. Akwụnụ ga-eri. Ịma na-eritụla ọkwa bifo weli aka gị elu. Ịma na-eritụla ọkwa bifo weli aka. Iritụla ọkwa mbụ weli aka gị elu. Ịma na-eritụbeghị mbụ weli aka gị elu. Onye nsọ eribeghị ọkwa. Onye amụma. Ọ sị na ya eribeghị mbụ. Igbo kwenu. Kwenu. Kwezonu. Kwenu. Igbo kwenu. Igbo kwezone. Akụnụ ndị Igbo. Ụnụ ọwụkwa ndị Igbo. Ụnụ ọwụ ndị ugwu. Ụnụ ọwụ ndị ofe mmanụ. Ụnụ ọwụ ndị kapanchan. Ụnụ ọwụ ndị panya. Ka ọ nụ ezigbo ndị Igbo.
ụmụafọ Igbo ndị na-aga mba ifo nni ụmụnne Peter Obi akwụghị ụmụnne Peter Obi akwụghị ụmụnne Nnamdi Kalụ m ga-abịa taa kụziere ụlọ otu ihe bụrụ ọkpụrụkpụ n'ala Igbo eji mara ndị Igbo ịga ebe ọzọ ịga obodo ndị ọzọ ị ga-ahụ ya ya na-akpọ ya ụkwa nri ahụ wụ nri ọgaranya nri na-eri ya edozie gị ahụ a na-ahụ ya kwada ọkwa mma gwụ na otu esi eme ya mejie ya erie ya onye ga-agwa m ihe a na-akpọ ụkwa n'obodo n'oyibo onye ga-agwa m ihe a na-akpọ ụkwa n'obodo n'oyibo ọ na-ama ihe a na-akpọ ụkwa ihe a na-akpọ ewu breadfruit asịmọgịnị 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 m agwa gị mụ na anyị na unu si anyị ebute ụkwa mgbachi anyị butere ụkwa ụkwa ahụ ibute ya daa ndị Igbo na-asị ụkwa ruo oge ya ome gịnị ụkwa ruo oge ya ome gịnị ụkwa mịa n'elu like this ọ mịa n'elu onweghị ga-aga aghọ ya mmadụ a na-aghọ ya mmadụ na-aghọ ya aghọ ị na-arị elu ụkwa ga-aghọrọ ụkwa ọ ga-eru orughara mgbe ahụ ọ ga-ada ya daa eburu ya gị desi ya otu ebe idesi ya ya rie mkpụrụ ya ndị ahụ apụtashịa mkpụrụ ya ndị ahụ apụtashịa gị bịazie wepụtazie ya tinye ya na mmiri saa ya maa ya ihe a na-akpọ ya ịma ụkwa ịma ụkwa ịmachazie ya adịzie mma gị bịa werezie echie ya na-eche ya eche ichie ya n'ọkụ kwabọọlụ ya gị chie ya echie ugbu a na ụkwa anyị erele lee ya ebe a lee ụkwa ndị etiri lee ya ihe awụ ụkwa na orele nke awụ ụkwa akwa nke a na-awụkwa ụkwa akwa nke awụ ụkwa akwa lee ya nke awụ ụkwa nke a na-awụkwa ụkwa anyị ga-ama ụkwa ndị ama ka ịhụ otu esi ama ya akwa chọrọ ka ị mara otu esi ama ya ngwa lee n'anya nke a anyị ka anyị maa nke a ịsachicha ụkwa ị na-awụnye mmiri tupu onye ga-ewere bọket kutere mmiri wetere m ya ahụ ịsachicha ya ịhụ n'otu ọ dị na ịhụ na ọ wọọla ụkwa akwụ na ahụ na gị wepụ ya awụpụ ya itinyekwa ọzọ pụta n'ụzọ pụta ncho itinye ọzọ lee ya ụta ibute ya akwa ịhụrụ ya kwụnụ hụrụ ya otu a ka ị ga-esi na-agbashishi ya ụkwa anyị hụrụ ebe a na-agbashishi ya akwa ịhụrụ otu o si agbashishi ụkwa ọ dịkwaghị izi ịproses ya ọ dịkwaghị izi ime ya mana ọ na-adị ụtọ oriri akwa ịma o ji dị ọnụ n'ahịa yawu nri ndị Igbo onye ga-agwa m ihe ụkwa na-enye n'ahụ nwaka nwaka ụkwa is proteinous ọ na-enye protein ka ihe protein wụ n'ahụ mmadụ body building food kọrọ na ya aka ụmụaka nwa akwụkwọ ihe ụta ka esi amịchachi ya mmịchachicha ya ụta mkpụrụ ya ndị ahụ apụtachi akwa ịhụrụ ya akwa na hụrụ ya na-elenu m anya biko maka na mmecha ala onye ọbụla ga-eme ofu onye ọbụla ga-eme onye na-emete ya apịa anya ụtalị imete ya nye gị 1,000 naira gịnị bụ 1,000 naira kọranụ nwaka ọzọkwa akwụnụ hụrụ ọzọ unu hụrụ ọzọ otu aka ị ga-esi na-amịchachi ya na-amịpụchi ya mkpụrụ ụkwa ahụ nọchi ebe a ka ozi isi ya ka wee isi ụkwa ihe a na-awụ manure akwụna ma ihe bụ manure gịnị ka eji eme ndị Igbo a na-eji ya etinye na ihe akụrụ akụ itinye na ihe akụrụ akụ ọ na-eme ya ahụ ya na-eme pokopoko ya na-eme ọfụma ya na-eme nri ọ ya manure ihe a na-awụ ezigbote manure
ndị a na ị gaghị were n'ukwu ị ga-aga gị were edesa n'ukwu ihe ndị ị kụrụ akụ ma ọ n'ukwu unene ma ọ n'ukwu osisi ma ọ n'ukwu ihe ọbụla ị kụrụ ma ọ ube itinye ya ree mmiri ma ya wụ ezigbote manu ọka manu a na-akpọ NPK manu a na-akpọ NPK nitrogen phosphorus potassium ọka ya mma maka nke ahụ kemikal mana nke ahụ natural manure akwụ na ahụ n'ọkụ anyị akwụ na ahụ na ya ọta ka ị ga na-echi na-agbari ya ụkwa na ụta ka eshiri ya maa ya na-elekwa na anya so that unu ga-amụta unu mụta echi unu eme nke unu akwa ya unu akụzikwere ụmụnụ bịakwa ha kụziere ụmụnụ bịakwa ha kụziere ụmụnụ bịakwa ha kụziere ụmụnụ ndị ọcha anyị ka ndị ọcha mara ihe mana ndị ọcha bịaziri ndị oyibo anyị abịazi hapụga our own culture hapụga omenala ndị be ndị bịa na-esokwe nke ndị ọcha mana nke ndị ọcha otu ịyọcha ụkwa na ịyọcha ụkwa mmiri ya wụ mmiri ya ka na-akpọ liquid manure iwere mmiri ụkwa a ịyọpụtara n'ụkwa wụọ ya n'okwu ose ị ga-ahụ nsọ gị ga-eme iwụọ ya n'okwu ji akwụ gị ga-eru iwụọ ya n'ukwu mango gị ga na-amị iwụọ ya n'ukwu gova gị ga na-amị ọya ka a na-akpọ liquid what? Liquid manure ịyọcha ya edere m mmiri onye ga-enye m mmiri a na-ejikwa ụkwa ayọkwa ụkwa itinye ụkwa ote na-ahịa ya mana nke ahụ ebughị ibu anyị ga-eji aka yọọ ya akụ ịhụrụ ya ịhụrụ ote m si na-eme ya na-apụ mana nke a mana ị ga-eri ya weta ego erie ya atọ gị ụtọ mana ị chọghị otu esi eme ya mmiri nke a adịla ahịa akụ ịhụrụ mmiri a na mmiri awụ ihe a na-akpọ liquid what? Liquid manure iwere ya na ịwụọ ya n'ukwu nke a na okwu nene ịwụọ ya n'ukwu nene lee ya mgbe a ga-eme unene ị ga-ahụ ihe ọ ga-ebu ịwụọ ya otu a ịwụọ ya liquid manure anyị meta ọzọ anyị awụ ọgụgụ Igbo kwezenu akụrụ ndị Igbo na ọkwa ezigbo ndị Igbo ụmụnne Peter Obi ndị jere mba rifọ nri ụmụ nwoke Igbo ji eme ọnụ akụrụ chetara ọkwa anyị mgbe ahụ anyị mara ọkwa akwa gosiri m n'otu esi ama ụkwa gosi n'otu esi ama ya akwa ịhụrụ mmanya ya dị mma kwe akụrụ anyị sitere n'ime ọhịa bute ya n'ukwu ụkwa buru ya lọta ya ere akwa ya ere anyị ewepụtacha ya n'ekete nkata were maa ya dị mma anyị ga-abịa egosi unu na-aga continuation after amachiri ụkwa gịnị ka a ga-eji eme ebuga ya na injin n'igwe na-akwọ ya igwe ahụ igwe ahụ ka ebugara ya akwọ ya kwọpụcha ajịrịja ya na mkpụrụ ụkwa apụ iche ajịrịja ya apụ iche akwa mgbe ewu maazị ihe anyị na-eji eme ya bọtụ ihe anyị ji eme ya kalama otu a ka anyị na-echi ebe ewere ụkwa edesa ya otu a na-eme ya otu a na-eme ya otu a ya na-apụchi na-eme ya otu a ya na-apụchi na-eme ya otu a ya na-apụchi ya na-eme ya otu a mana ugbu a anyị na-emezi ya otu a ekele dịrị Chukwu na enweziri igwe eji eme ya dị mfe mgbe ahụ ka ụkwa ime ụkwa na-ara ahụ maka anyị ga-ebido megide ya otu a megide ya otu a site n'ụtụtụ ruo n'abalị megide echegide ihe a na-akpọ iche ụkwa a na-eche ya na-eche ụkwa mana ugbu a n'idịghị iche ụkwa ebugere injin akwọdo nweta injin chikwọ ya na ugbu a ihe ọzọ anyị ga-emezi anyị bịa ọchịcha mkpụrụ ụkwa na ajịrịja ụkwa ịhụpụcha mkpụrụ ụkwa ewerechicha ajịrịja ụkwa akwa ịhụrụ ya onye ọbụla ga-etinye aka na onye ga-eso m eri ụkwa ke ndị ga-eri ya were aka elu ke ndị ga-eri ụkwa were aka elu
ngwa ndị ga-eri ụkwa unu ga-etinye aka na ahọchịcha ya eshie ya a ga-eshi ya eshie ya onye ọbụla eri akwa ya ahụ ya ka ọwụ ya ahị ngwa onye ọbụla ga-etinye aka na onye ọbụla ga-etinye aka ka ahọchịcha ya ịhọchịcha ya then Igbo zọnụ Igbo kwezone maka ọnụ ndị Igbo anyị abịala na kpọmkwem n'ikpeazụ ihe ụkwa anyị mere iyele ire ọ ghọọla nri oriri ụkwa anyị tawara ahụhụ kemgbe site mgbe a butere ya n'ime ọhịa maa ya machaa ya chie ya na injin chichaa ya na injin igwe bịakwa shie ya mgbe o ghele ihe akwa ịhụ na ihe a na-akpọ ụkwa akụnụ na-eri ya na-atọ ụnụ ụtọ akụnụ na-eri ya na-atọ ụnụ ụtọ na-arụ nri a na-akpọ delicacies n'oyibo ọsọ ndị Igbo nwere nri a na-akpọ ụkwa ndị oyibo enweghị ya mgbe ndị nwere ya ma ndị ofe mmanụ ma ndị ugwu ọsọ ndị Igbo nwere nri a and nri a ka kacha nri niile a na-eri eri ọ dị the richest food so far the richest food in protein in carbohydrates in vitamins in fats and oil every class bụ na nri a na-eri nri ụkwa anyị mere ya eji anyị gosi unu dị nri ụkwa na ọ dị ụtọ agwa ọ dị ụtọ ọ na-achọ unu ụtọ echi ọzọ unu ga-eji aka unu ga-bute ya n'ime ọhịa maa ya kwọọ ya maa ya chie ya na injin ma shie ya akwa unu ga-eme ya ahị